Somebody no woman. When you make come, you put it in. See, I did a coaching. I got it. You go can you work on that? Where can you say? Get that nigga. Eze-Ana go cheat well. Walk on man or if it. You got it. Eze-Ana bless you. Eze-Ana goes under. Imano wero donate mponasi. Umi bochi area. Pambose oneti. No toto na pale ono na nkuzi. Eze-Ana ugo chitubelo. Onye ọma n'ọrụ ifife. Onye mmasị ozi ọma Eze-Ana gaba n'ihu. Eze-Ana ugo chitubelo. Onye ọma nije mọnụ. Eze-Ana bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugo chitubelo. Onye ọma n'ọrụ ifife. Onye mmasị ozi ọma Eze-Ana gaba n'ihu. Eze-Ana ugo chitubelo. Onye ọma nije mọnụ. Eze-Ana bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugo chitubelo ga-adị. Ugo chitubelo tempo. Ọ ya adị. Maka na eziokwu ọnwa. Chacha. Ndị okenye ga-anyị front and back yo. Ndị oche ga-anyị front and back. Frọdụrasị kara aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nkefe ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa obodo ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. Ọ bụrụ na ị gee ntị n'oge awa nke eziokwu, you must learn something that will change your life for good. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m n'oge awa nke eziokwu. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasalụ ịsụgharị ọfọ iyi mmadụ nwụrụ n'ụwa mbụ ya, nke a kpọrọ n'ọnụ oyibo negative oath of life reversal. What you should know about it. Yes, ọnya ka anyị ji bịa. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na ya abanyegoro ọnwa Nọvemba. Echefukwana na o nwere aja anyị na-achụ ọnwa ọbụla n'isi ndị niile sonyere n'oge ọnwa anwa maka ịchụ aja yiri n'igwe. Nke ọnwa Nọvemba na-aga n'iru, ndị mmadụ ebidogori na-ajoin na ya. Ị nwekwara ike ịjoin oge ọnwụna isi wee chọọ n'ọnwa Nọvemba tiri ọnwa agwụ, maka na anyị na-achụgido nya bụ aja tiri ọnwa agwụ. Gịnị ka a na-eme? Ya bụ aja bụ aja mbuni elu, aja epụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Mana ihe ya ama gbasara anyị bụ na ya anaghị eshi o testimony na social media. Yes, maka na ọdụrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ịbịa. Ihe ọzọ ị ga-amakwa bụ na ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ maọbụ na aja ọbụla anyị na-achụ na temple. Kedu ihe anyị na-eme na ya bụ aja? Anyị na-ewelu, ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ige ntị ma gee ntị nke ọma. Ndị na-esonye na aja amarịgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ ịchọ isonye na ya, ihe ị ga-eme wee forward ya 3 prayer requests to me.
anyị na-edebe aja ya prayer request ya na altar na-achụ aja na-ekwubi okwu na-aga ọfọ n'isi gị kwa ụbọchị kanye na ọnwa Novemba. I can tell you o hepụgo ọtụtụ ndị mmadụ. Ọnwa Novemba ka o mere exactly 2 years anyị bidoro aja ka ịma na ọ bụrụ ihe taa. I can tell you na o nwere ndị eme isi pụrụ ya bụ aja for 1 month. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme we send them message na WhatsApp, forward or 3 prayer request gị, then email donation token to the account number. Ịchatịzie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ nwere ike isend message ma ọkwa kpọọ akpọ. Ọ bụrụ na m epikụrụ my PA will pick it. WhatsApp number bụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ma ọ bụ inezi anya na screen gị na ọ bụrụ na ị na-esonye site n'Eziokwu TV, ị ga-afụ ya bụ nọmba. Then ọ ihe ahụ ị kwesịrị ime. Ọkwa ọzọzi bụ ọ bụrụ na ị na-esonyela anyị site n'Eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ taa, ịchọkwala ịma ọtụtụ ihe gbasara ọdịnala Igbo, jee na my personal YouTube channel ebe anyị na-epostu nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị over the years. YouTube channel m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Ije ebe anwa ị ga-afụ over 1000 lectures. Yes, nwere ihe ị chọrọ maka ọdịnala Igbo anyị metụbara aka ka agba ofu. Ọ bụkwa ndị na-esonye site n'Eziokwu TV na ịlaikiri ihe onyonyo ị na-afụ n'Eziokwu TV, ma ọ bụ na ịlaikiri movie ị na-afụ ebe anwa bụ exclusively owned by Ogbuefi Eze-Ana Ugochi tubelu movie productions. Ihe ị ga-eme bụ ije na our YouTube channel, ọ bụ na English movie Ugochi tubelu movie productions, ị ga-awọchi ya. Ọ bụkwa nnọọ Igbo movie ịwọchi na our channel, jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-awọchikwazi ya. Ihe ọzọ nna ayọzi gị bụ na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV na ọgwana ọfọ YouTube na social media ka isi gote anyị na-atụsara ya ndị mmadụ. Ka Chukwu Okike gozie gị mgbe ị na-eme nke a. Ise den ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Ihe m chọrọ ka m kọwara gị taa bụ na what you don't know is only a mystery to you. Anyị chọrọ ka anyị kọwara gị ike dị n'okwu ọnụ, maka na ọ bụrụ na mmadụ amara ike dị n'okwu ọnụ, o nwere ike na-ada ihe ndị Igbo na-akpọ na mmadụ na-ada okwu. Nke mbụ ihe m na-achọ ịkọwara gị bụ na okwu ọbụla mmadụ kwuru site n'ike okwu ọnụ, ọkwa n'ike okwu ọnụ ka eji ekwughasị ya. Gịnị ka anyị chọrọ ikwu maka ya? Anyị chọrọ ka anyị kwuo ihe bụ iyi ụwa. Gịnị bụ iyi ụwa? Iyi ụwa bụ iyi mmadụ ṅụrụ n'ụwa ya. Mma mmadụ ga-atụ dị iche iche, ụzọ dị iche iche mmadụ si aṅụ iyi n'ụwa ya. Yes, and implications dị na ya. And ka o wee gosi gị na ị na-ediri ịbụ onye na-ekwu ụbarakata okwu, maka na ebe a na-ekwu ụbarakata okwu anaghị achọ mmehie achọ na ya. Yes, so gịnị ka m na-achọ ịkọwara gị bụ na mind the choice of words ị na-ekwupụta, maka na ihe oke na-ata na ntị na anụ ya. O nwere ụdị entities of powers. Ịma na ihe ji alaiki digress eletụ bụ na ọtụtụ ndị mmadụ na-esonyere m na nkụzi anyị our lectures, and mmadụ niile anọ na the same spiritual level. O nwere ndị ka nọ na kindergarten, nwee ndị nọ na praịmarị, nwee ndị nọ na nọsịrị, nọ na praịmarị, nwee ndị nọ na sekọndịrị, nwee ndị nọ na mahadum, ndị nọ yunivasiti, ndị wugoro na ha agbagotagoro ihe gbasara mmụọ. Mana ihe na-achọ ka nkọwalụ gị bụ na ihe kwesịrị ịma gbasara how things work bụ na ike dị n'okwu ọnụ. Ike dị n'okwu ọnụ, and the mind the choice of words ị na-ekwube, ụdị okwu ị na-ekwu. Maka na enwere bidogoro na from ya guardian angel, enwere entities of powers ndị ọ bụ ọrụ ha iweave whatever you are saying or doing, whether by action, by thought, etc. Now, enwere ndị angel nke Chukwu ndị ọ bụ ọrụ ha, let me use layman language, ndị ọ bụ ọrụ ha idetu down
ihe niile i kwuru na ọchịchọ obi gị, what you long for, what you wish for. Enwere ndị anjelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha note those things down and put them back in creation. Maka na ihe ọbụla mmadụ kwuru n'ọnụ na mmụọ ka eji ekpe ya ikpe. O nwere ndị ọ bụ ọrụ ha iwechighara back ka whatever you sow, whatever you do, we must flow back to you, the originator, as in the person that sent it out in creation. Onye ka Galatians 6:7 ji wee sị, God can never be mocked. Whatever you sow is what you reap. Anyị nwa mere ihe gbasara kọmputa, anyị agwa gị na garbage in, garbage out. Whatever you give out is what the computer will give you back. So that's the same thing in creation. Ụfọdụ ụmụnne anyị akpọkwa ya law of karma. Whatever ọbụla for asị nemesis, ihe niile abụ ihe imetara. Ọdịnala agwa gị o metara bụrụ ihe niile abụ na ama na ihe ọbụla epụtara ga-adachigata azụ. Ka mmakwa atụ ihe o ji abụ nna akụzi nkụzi anụmanụ atụ na-eji many things na-ama atụ ka m were ihe iji ma wee marụ gị atụ. Maka mmaba atụ ihe ị mara, it makes no difference because you will not understand it. Elotara m mma anyị na-eje ụka Rom, acha ịka ụka asị ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ ụmụnna m. Ekwupụta m ngwa Chineke ji ike niile, gee ntị ma gee ntị nke ọma. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. I'm confessing to God Almighty, the creator of the whole universe. Ọ sịkwazi na ụnụ and you, ụmụnna m, emegheela m nke ukwuu site n'echiche na okwu na omume ya na site n'ịhapụ ihe kwesịrị na m ga-eme. Ụzọ niile abụ ụzọ mmadụ si emeghe, mana ihe anyị chọrọ ka anyị kwuo tata bụ kesị n'okwu, maka na all large topic, so we can't take all of them at the same time. But today, single-handedly, anyị na single out site n'okwu. Now, site n'okwu ọnwa, ike dị n'okwu ọnụ, maka na ike okwu ọnụ ka Chukwu oke ji wee ka ụwa. And mmadụ wu spirit, anyị wu obere chi. Yes, we are gods. Anyị na-asị gods of our land. Kedu ndị a na-ekwu? Gods of our land bụ ndị nna nna gị ha, ụmụ mmụọ dị iche iche, ha niile bụ the gods. Ihe eji obere ji adresị ya bụ na ha abụrụ anyị bụ Chukwu, mana anyị abụrụ Chukwu pụrụ ime ihe niile. Ibi n'ezinụlọ, nna nwe ụlọ, ebụrụ nwaanyị maara ihe, ị ama na di gị egwu Chukwu gị. Yes, ebụrụ nwa nwatakịrị na-etolite nọ n'ezinụlọ, ị ga-ama na nne na nna gị ọha ma bụ Chukwu efere anya. You can't say that you love God without loving your parents. Ibi ngwa nwaanyị a na-alụ a na-emasị na efuru Chukwu n'anya, mana ọ bụrụ na efuru di gị n'anya, maka na ọnya Chukwu nke ka na-afụgo n'anya, ya bụ the head. Gịnị ka m na-ekwu? Ike okwu ọnụ dị ile, marụ ka isi use the words. Yes, o nwere ụzọ dị isi anyị ga-eme abuse this power of words. Maka Chukwu okike a gwara anyị n'okwu ọnụ ka Chukwu okike ji wee ka ụwa. So anyị nwa nkwa mmadụ na-ejikwa okwu ọnụ wee na-ekekwa ihe within our level. Ịghọtara ya? Ọnya ka m ji wee sị gị mind ya ihe ị na-ekwu n'ọnụ, ijikwa n'okwu ọnụ wee sị mmadụ na o nwere ihe ọ ga-eme. Now, ike okwu ọnụ abụ malụ ka isi eyuzu ike okwu ọnụ ijiri ike okwu ọnụ wee na-aba ụmụ gị ọnụ, maka na ike dị n'okwu ọnụ. Yes, eziokwu na-asịrị gị ejiri okwu ọnụ wee na-aba ụmụ gị ọnụ, maka na ọ na-eme. As long as ị na-ekwu ya with as a father with authority, it happens. Mana ka m na-ekwukwa nke a, ana m adụkwa ụmụazị ka ụnụ kwanyere nne na nna unu. Yes, eziokwu na-asị dibịa amara ụma wee buo oke ọnụ, mana a na-agwakwa oke kpachakwara anya ya taa akpa dibịa ka ọ ghara ime ka dibịa ghara ime gị na ịbụghị ọnụ. So mana ihe na-agwa onye ọbụla jere ige ntị tata bụ ike okwu ọnụ ka anyị chọrọ ka anyị kwuo maka ya taa. Gịnị bụ ike okwu ọnụ a? Ike okwu ọnụ a na-achịkọwara gị bụ na
na-enwelụ ndị anjelu nke Chukwu. Ihe nji ala ike iwepụta time na-akwụwara gị ihe niile abụ ọ bụrụ na ịghọta how things work, ị mara ka isi eyuzu ike inwe. Enwelụ ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ iteki note of all the earthly activities and ihe niile ị na-eme na ihe niile ikwubiri n'ụdị eso. Ka ọrụ ha bụ ịda ajọ ọtụ down, nke esere na ị chọrọ ha ajọ ọtụ down, nke esere na ikwelu ha ajọ ọtụ down. Enwere freedom, na-enyere freedom of speech, ya inwe conscience. Chukwu oge hapụ gị ka you use way freely as free will. Then that does not mean na ị ga-eme ya abuse. Mana achọ ka m gwa gị ihe bụ ike okwu ọnụ. Ike okwu ọnụ bụ mgbe anwa iji okwu ọnụ gị wee kwubie okwu si ka o si etu a wee dị, o si etu a dị. Mana ana m achọ ịgwa gị na ike dị n'okwu ọnụ. So mind what you are saying, because mgbe ọbụla ị na-ekwu ihe ahụ ị chọrọ ka o meele gị, mgbe ahụ ị na-ekwu na ihe ị chọrọ ka o meele gị, mgbe ahụ ị na-ekwu ihe ị chọrọ ka o meele gị, mmụọ gị na ha so na ndị na-eteki rekọd ga-eme gịnị, ga-edetu edetu. So maka ihe onye amatara na ị ga-ada adị shọ ihe ị na-ekwu na ọ bụrụ ihe ga-emesịa nyebe nsogbu. Yes, dịka o nwere okwu a na-ekwubicha etidi ọfọ ka mma. E nwere ụzọ dị iche iche mmadụ si eme ya bụ ekwubi okwu. Na be anyị o nwere ihe a na-akpọ na nwaada kpụrụ ike. Ihe nchọka were mara atụ ife ihe na-eme. O nwere ihe ọ ga-abụ eme nwaada, that is nwa ọkpụ. Ụfọdụ bụ ndị Igbo na-akpọ ya nwaada, ụfọdụ na-akpọ nwa ọkpụ, anyị nwa na-akpọ nwa ọkpụ. Na o wee bụrụ na iwe ahụ eme ya akaje, o wee bịa kwụọ ike n'ala n'ọkwa alụ ka emerie, na-emewukwara ya. Ọ na-eme ihe ahụ na-ebe akwa na-ekwubi okwu nwanne. O mewu n'izu, o mee n'ọnwa. Data okwu ahụ o kwubiri n'arịrị wee kwubie okwu wee kpụọ ike n'ala asị nwa ọkpụ nwanne. Ọ na-adị ile, ọ kachasị ebe ọ bụ na o ji ọfọ na-emegidere ya, o wee kwuo ya na mgbawa obi. Ọ na-adịkwa ile. Famili ahụ ejekwa mara ihe a ga-eme ka e wee kpụọ onye gba alụ anwa na ihe ahụ o mere wee yọtuo ya, especially mgbe ọ ka dị ndụ. Ọ dị beta na nọ ngwo. Mana ya na-achịkọwa kịta abụ nke personal, ya ji wee saịtị example a ka ịfụ ụzọ dị isi isi eji ekwubi okwu. Mana o nwere iyi ụwa mmadụ nwụrụ n'ụwa ya, a na-achị ịbatachi na nke anwa. Iyi mmadụ nwụrụ n'ụwa ya, example, nne nwere ike taa ụfụ wee zụọ ụmụ. Ọ tachaa ụfụ nnọọ, zụọ nnọọ ụmụ ya niile, zụchaa ha ka ha nyere ya aka n'ụwa nke ya. O wee bụrụ na ọ kwọchara aka wee tiere ọkụ ka akị na oduzie mgbe anwa ọ ga-ezuzi ike ka ụmụ ya na-ekwe ya, o nwere onye afọ. O wee nwute wee sị na n'ụwa ọzọ ya apụta na o nwere ihe ya ji nwa eme, maka ihi arịrị na-emeri ya nwa gburu elu na ọ sụchalụ nwa kpara aka, ma ọ bụ na ọ ṅụrụ iyi si n'ụwa ọzọ, ma ọ bụ na onye pụtaranụ ọnụ dị mana di ya na-efebi ya emewuo ya, o wee sị n'ụwa ọzọ dị gbakwa ọkụ na onwere ihe ya ji dị eme. Ihe a bụ iyi ka ọ ṅụ. Echefukwana na before mmadụ ekwubi ụdị okwu dị etu a, the person nọ in pain. Echefuna na mgbe ọbụla mmadụ kwubiri ụdị okwu dị etu a, onye anwa nọ in pain. And o nwere okwu ọbụla na-adị ile karịa okwu mmadụ kwubiri mgbe ọ na-asụ ude, mgbe mmụọ nọ n'ime ya na-asụ ude, mgbe mmụọ nọ n'ime ya either ọ nọ na serious pain or nọ na joy. These two condition na-eme ka ihe gasịrịrị were. Mgbe ọbụla ị nọ in pain because of the vibration of that your mood ị nọ na ya, ọ na-eme ka ihe ọbụla ikwubiri oge anwa gaa straight to ụmụ mmụọ. Maka n'ihi na the vibration of that your pain will make your prayers to be heard. Onye agbata na ụfọdụ ndị mmadụ ịfụwa na mgbe mmadụ kpere ekpere wee kwubie okwu n'anya mmiri, ọ na-adị ile. Ima reason,
ihe o ji adị ile bụ na mgbe anwa bụ mgbe the vibration, mgbe ahụ mgbe ya spiritual vibration dị very high. So mind the words ị na-eyuzu mgbe dị very angry. Yes. Then etu a ka ọ dịkwa okwu ọbụla mmadụ kwuru tiri mkpụrụ oke ọṅụ. Okwu ọbụla mmadụ kwubiri mgbe ọ nọ n'ọṅụ, ọ na-adịkwa ile. O nwere ihe ihe emelu mmadụ out of tear of joy, ifu tears, ọ na-apụta ya. O wee tie kedu nke ya, kedu ka ya si deserve nke a. Obi aṅụrị, ọ dị speechless. Obi aṅụrị ọsị nwa m ọ ga-adịrị gị mma. Ọgọwa ọfọ n'isi gị, okwubiwe okwu n'isi gị. Si onye ọbụla na-ejere gị aja ije ya nwee ọdachi. Okwu ahụ ọ na-ekwu mgbe anwa with joy of ihe imere ihe a, ịbụrụgo the cause of joy. O nwere vibration, o nwere vibration na-esi n'ebe onye anwa nọ apụ. So ọ na-adị very ile because ihe ahụ o kwubiri n'oge a na-aga na mmụọ stretch. Ịghọtara ya? Onye abatara ije na Baịbụl, ihe abịa bọọdụ agwa ndị mmadụ na mmụọ Chukwu na-asụ asụ ude n'ime mmadụ. So o nwere ka ọnọdụ okwu ihe adị mere gị n'oge ị nọ n'uru ikwubi okwu, ọ na-adị ile ya na oge ị nọ n'oke mkpu ọṅụ. Mark this words. So mgbe ọbụla ị nọ n'oke ọṅụ, yuzuo mgbe anwa kwubie okwu dị mma n'isi ndị mere ka ọṅụ gwa gị, ka ọnụ ọchị gwa gị, ọ ga-adị ile. Etu a ka ọ dịkwazi, o nwere ka mmadụ pen ga-esi bịa n'ebe ị nọ. O nwere ike ọ bụrụ na o nwere onye mejọrọ gị nke ukwuu, ịbụọ ya ọnụ mgbe ahụ ga-adị ile. Onye batara ndị asị ndị Igbo ji atụ ilu si na oke ama n'ụma kpaa akpa dibịa, mana nwa dibịa kpachara anya were iwe wuo oke ọnụ, maka na ama na ọnụ ịbụrụ mgbe ịdị iwe na-ewe gị na aka adị ile. Ịghọtara ya? So ihe nji wee kwube maka ike okwu ọnụ. O nwere onye nwere ike ọ tara ahụhụ wee nụọ di, nụchaa di ya nwa, di efevọrọ ya, ọ sị na ụwa ọzọ na ya nwere ihe ya ji di eme, na ọ karị ya mma na ya nụrụ di anụ, na ihe a nụrụ ya nụrụ ọ dị ka ọ bụ. Ọ na-ekwu ewe ka mgbawa obi. So o nwere ike mgbe ọ na-ekwu ịmana ihe abụ ihe ikwubiri ekwubi n'ọnụ gị, na ụwa ọzọ gị ya anụ, ihe abụ iyi ka ị na-aṅụ, na ụwa ọzọ ya abịa na o nwere ihe iji di eme dị gbakwa ọkụ. Mgbe ahụ ikwurie, mmụọ gị na ha ndị ọ bụ ọrụ ha eji ọtụ ihe niile edetukie that you are not longing for to be married in the next world. Etu a ka ọ dịkwa, o nwere onye nwere ike iji iwe si n'ụwa ọzọ ya abịa, na ya chọrọ ogologo ndụ, ya bụrụ ọnụ ana dị mụtacha ụmụ mee gị wetu a na ya adịghị oke. Ị na-ekwu ụmụ okwu a, ị na-ekwu ya asị bụ onye ka ọ na-awụ mmadụ kwuo ya asị. Ị na-ekwu ụmụ okwu a, ụfọdụ asị n'ọgba nje n'ọmụọ nwa ha mụọ nwụrụ ahụ na eto ha nwụrụ. So o dipendịrị ihe onye anwa ṅụrụ na etu onye asị kwado. Yes, o dipendịrị otu ihe onye anwa ṅụrụ na etu o si kwado. So o nwere ndị bụ from day one ha kwadosiri ike na ha bịa n'ụwa kịta, ndị nwere positive iyi ụwa, na ha bịa n'ụwa na ha ga-ebi ogologo ndụ, na ha ga-adị ogologo ndụ rie akụ ụmụ ha. Ọ bụrụ ihe ọ ṅụrụ bido nke ahụ dị positive, mana nke anyị chọrọ itiriti tata bụ ndị nke ha dị negative, ihe ha nwere ike ime in order to reverse it. E nwere ndị ṅụrụ iyi ụwa na ụwa ọzọ ọ ga-apụta na a ga-amụ ya n'obi ọgaranya, na ya ga-eme nka, na ya ga-abụ onye eze, ma na ya ga-abụ nka, na ya ga-abụ nka. The spiritual world amakarịa ya. Etu ahụ amakarịa ya nwere ike iditaminu n'ebe a ga-amụ ya in order to be in opportunity to achieve that dream of ịbụ great person or ịbụ onye prince ma ọ bụ ịbụ onye eze. Have you asked yourself why mgbe a na-amụ gị mmadụ n'ebe ahụ eke gị, mmadụ obodo ya apụta, mmadụ kpara famili ya apụta, mgbe ụfọdụ ihe necessity na-amụrụ gị na famili a amụrụ gị nwere ike ọsọ n'ihe iyi uwe nwụtara. O nwere ike osi n'ihe uwe nwụtara, ma ọ bụrụ ihe so kama gị based on where you stop in your previous life. Mana ihe na-achịkwa tata bụ ka anyị kwubegoro maka ndị
negative iyi ụwa. So enwere ụzọ dị iche iche mmadụ si aṅụ iyi n'ụwa ya. O nwere ndị prefalụ na ya chọrọ n'ụbọchị ya anwụ. O nwere ndị believe na something must kill a man. Yes, and because of no something must kill a man, o nwere ihe o ji onwe ya. O believe na ebe ọkụ na-esi wụsị ọnwa. O believe na man die go woman born another. O believe na egbe. O nwere ike o believe na egbe osi na egbe nakwa. O believe na mgbe si na mba na. Maka this is ihe ọ dịgo used to na-alọgụ for it, nwere problem with it. Mana o nwere ihe bụ na mmadụ na-alọ nwa onye akpatara na ụfọdụ nwere ike inwe iyi ụwa sị na ụbọchị ya ga-anwụ na ya ga-ebi ndụ ya niile, ụbọchị ya ga-anwụ na ya ga-aya brief illness, and ụbọchị ya ga-anwụ na ụmụ ya niile ga-ezu, na ụmụ ya niile ma emegide ga-ezu. Ọgwa ahụ okwu, ọgwacha ahụ okwu, ụmụ ya ga-ana ebe ahụ okwu bịa. O nwere ndị uche etu a mịa ndị etu a ha chikwu etu a ka ọ ga-esi mee. O nwere ike mgbe ahụ oge ọnwụ ya lụbeghị ifu na enwere ike onwe ofu mmemme a na-eme ụmụ ya niile anata. Ụmụ ya niile anata asị na onye na-eto a na-agbanwe a na-amakọ nkwụ nwa nwaanyị ọnwa aṅụrị sị onye ọ na-abata onye ọ na-abata ọbata wee ga-agbacha ahụ nkwụ anwa ife ka ọ ga-eji wee kpọọ ha niile bụ ahụ okwu. Ọ na-ekwuzi okwu, ụfọdụ ụmụ ya nwere ga na-asị ya mpa nke ị na-ekwuzi etu a na ndị gwọsị ya mba na o nwere nọọ. O nwere ike okwuchi agwachara ha okwu anwa. O nwere ike banye tụgbọrọ ya ụmụ ya ụfọdụ a na-anachigazi, ụfọdụ nwere ike nachi, ụfọdụ anọrụzie fọnyị n'oyi na asịkwa na mpa ha nwụrụ. Ọsị mkpụ kpa anya na ha kwuchara okwu 2 days ago. Ya so o nwere ike otu etu a na ọ chọrọ peaceful death na-eto akwụchi chọ. So mgbe ụfọdụ ihe na-eme na ndụ anyị bụ iyi anyị ṅụrụ na ọ gwara ndị bụ na etu ya si wee ṅụ nke e nwere ike iso ihe dị responsible for amụtaghị nwa. O nwere ndị nwere ike ihe ọ ṅụrụ o so na ihe dị responsible n'ihe na-eme na ndụ ya. Like o nwere ndị sịrị na ya atụ ụgba ṅụọ mmanya ndị ụlọ elu ha urume, o nwere ihe o si na o nwere ihe ya ji akụnụba nke ụwa, mana o nwere ihe ya ji dosis na ihe ama ya rie akpatara na ego ya ji ri nne na ya nwere nsogbu. It's all about choice. Yes, o nwere ike ọ sị na all about choice. So mgbe ị na-ekwu ụmụ okwu dị etu a, I will advise you to always remain positive in your choice of words. More than you go, na-adị positive. Ọ bụ n'oge ọbụla negative. So o nwere ndị nwere ike ụfọdụ enwere ike sị na kama ihe ya esikwara ike n'ụwa kama ya egbuo onwe. Mgbe ị na-asa those negative, those things ị na-ekwu ga-abịakwa bụrụ ihe ị ṅụrụ aṅụ, because mgbe ị na-ekwu ihe niile atọpịa ndị why you are saying this ya in pain. O nwere ike o nwere kpasuru ya iwe esi kama ihe emekwa ụdị ihe dịta ka maka igbuo onwe gị. Ịhụkwa ihe ụdị ide etu a edetoro ya, e nwere ike ịpụta in the next world now so certain scenario ga-emekwa ka ifirukwa that pain ahụ igwukwa nke yourself. Ọ ihe ịṅụtara onwe gị, a na-asị gịnị ka onye na-etu a ji wee mere dịta na ọ bụrụ ụwa ya kacha njọ. Kedu ihe mere o ji wee think gị to the level of esi ka egbuo onwe? So ihe m na-ekwu bụ mind okwu ị na-ekwu n'ọnụ, maka na ike dị n'okwu ọnụ. Okwu ị na-ekwu abụrụ na ọjọọ so okwu efu ka ị na-ekwu ya ka the beings gị na ha so they take note of your wish. Ihe ahụ ya wish, ihe ahụ ya longing. So ị na-ayọ mara ihe ị na-ayọ, ị na-ekwu mara ihe ị na-ekwu. Ọ bụrụ ọsọ taa ka o bido. E nwere ndị ọnọdụ ụwa ha dị that bad. Then abịa na ọdịnala Igbo, a gwara m gị na nkụ dị na mba na-eghere mba ndị ọbụla nwere ka esi asọlve spiritual problem. N'ọdịnala Igbo, there was a time ọtụtụ ndị mmadụ na-efolo the method of ịbọ iyi ụwa, si ka eje bọọ iyi ụwa, mana ọ nwere ike ihe ahụ iyi ụwa nwere ike na-enye ya nsogbu. Ọ na-eme ihe niile etu o kwesịrị isi wee dị, mana o nwere ike ọ na-amụ nwa ya na-anwụ, ọ na-amụ nwa ya na-anwụ, ọ na-amụ nwa ya na-anwụ. Enwere ike eje na family line, o nwere ike ọ bụrụ na ihe na-eme ha esiro from the foundation of the family, and o nwekwara ike physically ọ bụrụ na o nwere onye o gburu nwa ya, mana o nwere ike ọ bụrụ na ihe si from iyi ụwa na o nwere ihe ya ji nwa eme. Now ụdị mmadụ dị etu anwa ihe gbagodo family emi wee gbata ụdị dị etu a, ọ bụrụ na ihe a
n'onye ahụ problem onye dị etu ahụ i recommended ndị ọrụ onye ahụ ka a sụgharịa ọfọ n'isi ya, ka a sụgharịa ọfọ na ihe ọ nwụrụ n'ụwa mbụ. O nwebụrụ metọdụ ndị mmadụ na-eyuzu bụ mbụ a na-akpọ ịbọ iyi ụwa. Yes, ama na ụfọdụ n'ime ụnụ ndị na-ege m ntị afụgo that method. Kedu method dị ha? Enwere ike inwe negative iyi ụwa asị ka abụọlụ gị iyi ụwa na-abọ iyi ụwa kere ihe a na-abụta n'iyi ụwa. O nwere ike ịkpọ ndị dibịa na-eme ọbịa ọbọwa data iyi ụwa na be nna gị, ọbịa na be nna gị ọbọbụ ya, gịnị ka ọ ya abụta? O nwere ike ọbọta mkpụrụ aka iyi daize mkpụrụ iyi symbolized iyi ụwa. Then mkpụrụ iyi ọ ya ata ihe bụ mkpụrụ iyi ka m kọwa ya maka ma na ụfọdụ imo na-awụ ndị ọrụ oyibo. Mkpụrụ iyi bụ ihe ahụ na-abụ ijee na mmiri, o nwere okwute na-agbata okpotokpo a na-agụta na mmiri. Yes, ọnya mkpụrụ iyi ụfọdụ na-akpọ ya mkpụrụ nkwọ, mana okwute ahụ ọzata obere okwute ara dị very strong eji awụbuli nta mgbe gboo na ndị nwere elu. Yes, ọnyanwa o nwere ike ọbọta iyi ahụ, o nwere ike ọbọta ego ayọrọ, o nwere ike ọbọta akara aka, o nwere ike ọbọta small mirror, o nwere ike ọbọta nke a maọbụ nke ọzọ datara ya. Then those things ahụ nwesịkwara ihe omenala anyway. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na that particular method ndị mmadụ ji asolve ya mgbe anwa abụrụzi nyanwa bụ the best method now. Yes, maka na ihe kwuru na mmụọ, ihe ikwubere n'isi ga-eme. Ụfọdụ na-ahụ ha bọchaa ya ka eje chọọ ọkụ tinye na ya, ma ụfọdụ etinye n'obere ite, otu izie na ya ọ na-egburu ya anụ. I can tell you that method abụrụ the best, because that method is like pampering that yayo, which is not the best solution. Ihe mụ nwa believe na ya na ahụ dịpụ nghọta m nwere ihe gbasara iyi ụwa, anyị adara abụọ iyi ụwa abụ anyị gbagide ha n'afọ gbata na-enwere negative iyi ụwa. Iyi ụwa nwere ike ịdị negative, nwere ike ịdị positive. Ọ bụrụ na iyi ụwa gị bụ negative, anyị reverse ya. Ọ bụrụ na ọ bụ positive, activate ya ka ọ pụta ihe. Now ọ bụrụ na ọ bụ negative, ihe anyị na-eme bụ anyị na-eji oke ọfọ denụ kwubie okwu, maka na ike dị n'okwu na okwu anwa ikwuru okwu anwa ka anyị ga-erivas site n'ike okwu ọnụ, reverse ya with positive declaration upon your life and tidi oke ọfọ wee declare ya n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile na etu a ka ọ ga-esiri going forward. Enwelu ndị ọbụrụ mmadụ niile ga-alụwa ọlụ a, maka na enwelu ekere ọlụ eke. Enwelu ndị ọkpụkpọ oku ha bụ na they can do some certain declaration, ọ dịle mmụọ obee ya. Ọ bụrụ mmadụ niile na-alụ ụdị ọlụ. Yes, ekere ọlụ eke. O nwere ọlụ mmadụ ya agba ọlụ maka na ọlụ oke ọfọ ka ọ bụ, and na-enwere ndị nwere dị pawa na ha kwuo ya etu osi etu ha dị, a na-akpọ ya sụgharị ọfọ ọ dịle. Na so ọ bụrụ mmadụ niile na-eme ya. Na ọ bụrụ na onye ahụ mee that reversal anwa tidi ọfọ, o create the new life, o create a new beginning, new oath of life. Were that new oath of life supersede that negative oath of life, supersede with positive oath of life, activate ya ọnọdụ ọma ebido ka mmadụ ga-atụ onye megoro ya. Enweghị ọtụtụ ndị mmadụ nwere ma ndị mystics ma ndị nwere gbanwere ọnọdụ dị njọ dị mma, kama na ihe dị n'ọrụ mmụọ ọbụla ihe ebe ike gị kwụsị ka ike onye ọzọ bidoro. Ihe imewuru ọnwụrụ onye na-emewu ya, ka mmadụ ga-atụ nwe onye a na-akpọ Jabez. Yes, Jabez ihe niile gbasara ya bụ pain. In fact, ihe uwe ya necessity na nne bakwuru ebe ya pain, because Jabez simple means the pain. Because na bido na mgbe nne ya tụrụ ime ihe niile gbasara ya bụ pain ti na amụ ya. Nne ya wee nekọta nwa wee baa ya pain Jabez. So Jabez etolitekwa bụrụ mmadụ. Ihe mgbu bụ ihe na-abịa n'ụzọ ya, kwụsị na nwaanyị ọbanye na nwaanyị dịka nke na-ada eme nkịta. Ọ bụrụ na nke iji n'aka agwụrụ ọzọ ama abịa aka ntịchasị
ịlụcha ka elefant na-eri ka ọkọ ọtụtụ ndị mmadụ ndị gị na ha gbado ngwere agbasigo oke na o wee bụrụ na ọnọdụ a dị etu a wee na-ebe arị ana m achọ ịgwa gị na etu a ka ọ dịrị Jabez n'oge nke ya Jabez wee kpọwa Chukwu okike wee sị na ọ gị agbanwere ihe ọnọdụ a maka na o kwenyere bifo Jabez ị na-achịkọwara gị na Jabez na onwe ya emewuru ya maka ihi na mmụọ Chukwu batara n'ime Jabez mara na ike dị n'okwu ọnụ ị maghị emezi expect ka Ancient book akwụkwọ akụkọ kọwaziere gị the processes Jabez follow mana ihe dị mkpa bụ na Jabez mechialụ convoke the power of Almighty wee gbanwere ya ọnọdụ so onye na-achịkọwara gị bụ na ọnọdụ ọjọọ na-aga agbanwerịrị ya n'aha Chukwu okike pụrụ ime ihe niile ma ọ bụrụ na eji amụ onye nwere ike imewu ya agbanwe ọnọdụ and before agbanwe ya bụ ọnọdụ gị nwa na onwe gị from your own end ga-ebido dịwa positive because ị ga-echenjiriri ya negative mindset because Jabez bụ onye nwa bụ ihe o mere Jabez bụ ụzọ chenjie mindset ya site n'ihe kwenye na ike Chukwu pụrụ ime ihe niile o chenjigoro mindset ya kwenye na ike Chukwu pụrụ ịgbanwere ya ọnọdụ wee bawa wee yọọ Chukwu ogisi gbanwere ya ọnọdụ so gị nwere onwe gị na-ege m ntị ị ga-agbanwerịrị ya mindset ọ bụrụ na ya mindset dị negative ị ga-agbanwerịrị ya by start thinking and acting positively ọnya ka ọ ga-eji wee dị isi ka onye nwere ụdị ikikere imewu ya ga-eji wee sụkwasa na that ya new conviction and belief wee kwubie okwu wee sụgharịa ọfọ positivity n'ime ndụ gị udo obi wee dịkwa so kere ihe na-ekwu ihe na-achọ ịkọwara gị bụ na ọnọdụ ọjọọ ga-anwa bụ negative ihe ụwa gị na-aga agbanwe ya ma ọ bụrụ na ikwe na-aga agbanwe ma ọ bụrụ na ịbịa in contact of onye na-emewu ya na temple anyị na-agbanwe anyị na-asụgharị ọfụ negative ihe ụwa anyị anara abụ ya abụ otu ka isi eme and I can tell you Chukwu okike na mmụọ na-eje ozi na temple esikwa n'ọnọdụ dị etu agbanwere ọtụtụ ndị mmadụ ọnọdụ dịka esi wee mara anyị anaghị eshi o testimony na social media o nwere ebe ọ bụla ị ga-apụta fụ na Ugochukwu na temple ka anyị na-eshi o testimonies we don't do it because ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị maka ya bịa so kere ihe m na-ekwu mgbe ọbụla ị nwere negative ihe ụwa n'ụzọ gị ma n'ihi na-agbakwa mbọ na-eme ihe ị kwesịrị ime ọrụ oge ndị ọgbọ gị na-anụ nwaanyị ịnụọ nwaanyị ọrụ oge ndị igwe gị na-agba mbọ na-eche ka anyị eme anya ị na-eche anyị eme anya na kọndishọn ọbụla na ọnọdụ ọbụla prọfeshọn ọbụla ifuru onwe gị ị na-ekwu otu ya best ihe ndị a ka ị nwere ike ị na-eme denụ na-ekwubizi okwu na-eme ihe ị kwesịrị ime ị na-eme ihe ndị a ka nte yu na ọnọdụ ọjọọ agha anwa ga-agbanwerịrị mana ị ga-remain positive and make sure na people you keep as company bụ ndị nwekwara the same positive mindset maka na ọ nwere ụdị ndị enyi ị ga na-eso ife niile ha gara agwa gị their advice full of negativity by keeping such people as friends ọ ga na-ehi nda gị ikwudosi ike full ekeleso kedu ihe m na-ekwu maka ya na ọ bụrụ na ị nwere negative ihe ụwa ịgbacha mbọ ka ibe isi agba mbọ ndị ọzọ ọ dịrị ndị ọzọ mgboru na nke akọrọ ya akụkọ n'ime ihe niile ị kwesịrị ime olu ka ihe nwa mere gị akụkọ agbatị ya ma n'ime go for you must do for your own part maka na mmụọ anyị eme nke dịrị mmụọ mee nke dịrị gị dịka mmadụ imesịa nke dịrị mmadụ mana oge ọbụla na-akọrọ akụ ọ bụrụ ofu ọ bụrụ ebu ọ bụrụ ịtọ so ọ dị etu a ị na-ediri ka ekwupi okwu ma sụgharịa ọfọ n'isi udo obi dị maka na adịghị ka ibe ọ na-agụ akwa ọ na-agbawa obi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile anyị akwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbaala gị afa miri emi send alụ meseji na WhatsApp 08138243871 I repeat 08138243871 anyị aga ọfọ n'isi ndị Friends of the Temple ndị niile na-esonyere anyị temple anyị all over the world ebe ọ bụla ị nọ mana ị nọ n'ihe mgbu ị nwere ike ịtapụ blessing
site n'ịkpọkụ mmụọ niile na-eje ozi n'Ugochukwu ọdịnala tempụl n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, yọọ ha ka iketa oke na àjà na ọfọ anyị na-achụ n'isi ndị enyi anyị all over the world. Anyị na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-esonyere anyị na àjà anyị na-achụ kwa ọnwa ọkachasị nke ọnwa Nọvemba. Na-agụkwa ọfọ n'ụzọ pụrụ iche n'isi ndị children of the temple ya na n'isi ndị friends of the temple. A sị m ebe ọ bụla unu nọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ime ihe ọma meela unu na unu ga-ejere obodo na unu ga-anara obodo, na onye ọbụla sị ka o jere ụlọ aja ije na o jee nyawa ije na ọma nata osi ọnwụ na ọ ga-ejere nyawa ije o jee ebe anya nwụrụ. Anyị sị na ọmaka ga-emere unu na unu gbuo n'ihu na unu ya egbute mma, unu gbuo n'azụ na unu ya egbute mma, unu gbuo n'aka nri na unu ya egbute mma, unu gbuo n'aka ebe na unu ya egbute mma. A sị m na aka kaka ya ma ụnụ na jijiji ya ma ụnụ na osisi fụrụ ụnụ na-atụ ufere, a sị m ufere amapụsiri ọnụ ya si n'ukwu wee bụọ ya. A sị m ihe unu ga-eri bịa ihe eri unu abịakwana n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Metụkwa aka na share button, share this message ka o rute onye ọbụla aka. Ya gazie n'ọfọ. Ndị ọzọ, ndị enyi m ndị soshal midia, ndị enyi m metara onwe m, inwekwaziri ike personal WhatsApp message chọrọ isendịrị m. Ọ ga-abụ WhatsApp message only na my personal WhatsApp. Nke a bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazienụ. Daalụnụ.